We at this hour operate at the realm of the Holy Spirit. At the realm of the Holy Spirit, what we experience are signs, wonders, and miracles. Donia cannot begin. Say you are for signs, wonders, and miracles. Who say Ejike? Now where? I'm not hearing you. Who is for signs, wonders, and miracles? Can you decree it 7 times? I am for signs, wonders, and miracles. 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 Ayo. Ew. Lift the hand up. Akoye no de beregi Judea. And pray along. Mighty Father, in the name of your Son Jesus Christ, through the power of your Holy Spirit, make my life a sign, a wonder, and a miracle. Father, Lord, make me a sign, a wonder, and a miracle. Miracle working God, make me a sign, a wonder, and a miracle. By the power of the Holy Spirit, I commend my life to you. Oh Adonai, oh El Shaddai, oh El Jireh, and plead in the name of Jesus that my life shall be a sign, a wonder, and a miracle. Amen. Ndụ gị ga-abụ ihe ịrịba ama. Were aka dota n'isi gị. Ihe anyị bịara ime tere aka. Anyị kpesa ekpere anyị bụ akara naba. Anyị bịara ikpeghere gị akara taa. We have come to place a mark upon your destiny, to tattoo something inside your subconsciousness, inside your spirit man, inside your inner being. Remember, we have echoed Psalm 139 verse 14, that you are fearfully and wonderfully made. Therefore, you are not ordinary. You are not ordinary. You are an extraordinary being. You are fearfully and wonderfully made. You are a product of wonder. You are made in heaven, born on earth. Yeah. God the Father, God the Son, God the Holy Spirit knows about you. There is nothing about you that can be hidden. Ihe niile banyere gị, Chineke nna Chukwu nwa na mmụọ nsọ maara ya. Ya mere, ugbu a, ana m eburu gị tie n'aka Chineke. In Psalm 31 verse 5, in Psalm 31 verse 15, in Luke 23 verse 46, I commend you into the hand of God. And I pray that from now, you become an extraordinary marvel. You become a marvel. You become a sign. You become a wonder. You become a miracle. I say you become a miracle. I say you become a miracle. I say you become a miracle. Everything about you shall be miraculous. From now onwards in the name of Jesus. This is our declaration.
This is our testimony. This is our decree. I decree and declare that you are a sign. You are a wonder. You are a miracle. Now declare it upon yourself. Pray with me. I decree and declare by the power of the Holy Spirit, in the name of Jesus Christ, that I am a sign. I am a wonder. I am a miracle. I am a sign. I am a wonder. I am a miracle. I am a miracle. To say you can. I'm not hearing you. I want to hear you louder. I want to hear you joyfully. You are a miracle. You are a miracle. I am a miracle. Igbo ọrụ ebube. Igbo akara. Igbo akara. Igbo akara. Bụrụ ihe ịrịba ama. Ịbụ ihe ịrịba ama. Bụrụ ọrụ ebube. Abụ m akara. Abụ m ihe ịrịba ama. Abụ m ọrụ ebube. Abụ m akara. Na-ekwu ya. Abụ m akara. Akara Chineke. Akara Chineke. Abụ m agụba Chineke. Abụ m obejiri Chineke. Abụ m ngwongwo ọgụ Chineke. Abụ m akara. Abụrụ mmadụ nkịtị. Abụ m onye mmụọ. Bụrụ akara. Bụrụ ihe ịrịba ama. Abụ m ihe ịrịba ama. Abụ m onye ịrịba ama. Ịchọwa ihe ịrịba ama. Bịa n'ebe m nọ. Abụ m ịrịba ama. Abụ m ịrịba ama. Bụrụ ọrụ ebube. Bụrụ nnukwute ọrụ ebube. Abụ m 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 nnukwute ọrụ ebube. Kwụsie ya ike. Kwụsie ya ike. Kwụsie ya ike. N'aha Jizọs. I kwere n'okwu a? I kwere n'okwu a? I kwere n'okwu a? I kwere na nke a? You are an astonishing sign. Start again. I am an astonishing sign. Be tapping your head. I am an astonishing sign. Kwubie okwu a n'isi gị. I am an astonishing sign. I am an astonishing wonder. I am an astonishing miracle. Abụ m akara na-awụ akpata oyi. Abụ m ihe ịrịba ama na-awụ akpata oyi. Abụ m ọrụ ebube na-awụ akpata oyi. Ọ wụ ya ka m bụ. Anaghị m etu ya ka ọnụ. Okwu Chineke ka m na-ekwu n'isi m. I'm not bragging over this. I'm declaring and decreeing the word of God. Isaiah 8 verse 18. Upon my life. Physically, emotionally, and spiritually. Even economically. That I am a sign. I am a wonder. I am a miracle. Amen. I kwere na nke a? Zi aka nwanne gị. Nke anyị mere save ya. We are moving into the realm that is metaphysical. A realm that is purely supernatural. A realm that is extraordinary. Yes. When God says in Isaiah 8:18 that I and the children God has given to me, yeah, the adoration children, are for signs, wonders, and miracles. A verse that will remain in your life. If the devil wants to be funny with you, decree and declare that I am a sign, a wonder, and a miracle. But you have gone beyond the normal sign. You are an astonishing sign. Because in Isaiah chapter 29 verse 14, he says, I will do astonishing miracles for you. So we carry that adjective and position it
in the noun of Isaiah 8:18, who you are, a sign, a wonder, a miracle. When we carry that astonishing and position it there, you are an astonishing sign, an astonishing wonder, and an astonishing miracle. Yeah. Ihe anyị bịara ime ugbu a bụ ikwubi okwu n'isi gị, anyị anabazi ya. Okwu a banyere na anyị anaba. Ebido ekpere, ị nwere ike daa, ị nwere ike ịdarọ, mana achọ nke okwu abanye n'ime gị. Ọlụ ka a na-alụ n'isi gị ugbu a. Onye na-amarọ Chineke ji alụsị ya isi, ekwesịrị oyi gị egwu. Ebee ka ike ụka ji biri nọ? I am an astonishing sign, a wonder and a miracle for my generation. To my generation, to prove the fact that the Eucharistic Jesus is still alive. As God, patale, as God in his ensemble, as God in the entirety of his totalitem. No negation over it. It is an indubitandum. That I am serving a living, a vivacious God. Creator, ever creating, never created. Who is operating in the eternity of eternities. The Adonai, the primum movens, immobile, first unmoved mover, the Santissimum, Holy of Holies, Okuro Karisia one, Unsane Donson, Oyisho Kangano way ya. Uda suru namba no ya namba. Okaka dike na agha. Agbawa na-emebi. Oh ya, echeta echezo mkpa. Echeta echezo mkpa. Ọ dị ndụ anwụ. Karịsịa. Hapụkwa aka iji fezere ya aka gị. Throughout his ministry on earth, every movement of his was accompanied with signs, wonders, and miracles. Ọrụ ebube. Ihe eji mara ọrụ ọ bịara rụọ n'ụwa. Ikwere n'okwu a. N'aha Jizọs. I am a sign. I am an astonishing sign. I'm an astonishing wonder. I'm an astonishing miracle. Mighty God, make me a comprehensive, astonishing sign, a comprehensive, astonishing wonder, a comprehensive, astonishing miracle. In Jesus' name. Daniel can hear. Since you are an astonishing sign, astonishing wonder, astonishing miracle, all the tongues that wagged negatively because of your ugly situation are going to see you manifesting the glorious liberty of the sons and daughters of God. The time for manifestation has come. The sickness that have found you a good abode to dwell in. You are a temple of the Holy Spirit. An astonishing temple. Or knows Isaiah, none among you on Mount Zion will still say, I am sick. For over there, your sicknesses will be removed.
Ewenye m aka na Isaiah 33. Wee ru gawa n'ebe Exodus chapter 23 verse 25. Ọzọ aga m ewepụ ịnyanya dị n'arụ a. Because you are an astonishing sign. Ị ga-agba akara a ga-eji mara na Chukwu dị. Signboard akara signboard. Achị isi kedu ebe esi agabe Chukwu asị na enwe Chukwu a. A ga-ekiri ma ụdị ụlọ ị ga-alụ asị Chineke nara otito. Ekiriche ụlọ ga-eme n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ na-eji ime n'aha Jizọs. Bara makotere mashenda katamasi. Bari maya katamasi katarabasi. Ihe ukwu na-eji ime n'ezinụlọ ụmụ Chineke. Astonishing marvels are going to happen in the families of the children of God. If you believe it, lift that hand and echo 7 hot amen. Barebo seketerema, bayakata mashe, arebo seketerema, amen, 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 amen. It's not a joke. The Raphael said it. And remember what he says in the book of Mark, chapter 13, verse 31. In Matthew, chapter 5, verse 18. Even if heaven and earth will pass away, not an iota, not a word, not a dot will pass away from the word of God. Owodo ihe ga-apụ n'okwu Chineke, ọ ga-abịa nata na mmezu. Okwu ya ga-abịa na mmezu. Okwu Chukwu ga-abịa na mmezu. Okwu Papa ga-abịa na mmezu. Ofu n'okwu ya wee bụrụ na ịbụ akara, na ịbụ ihe ịrịba ama, ịbụ ihe ọrụ ebube, ịbụ ọrụ ebube, ịbụ ọrụ ebube, ịbụ ọrụ ebube. Ọ ga-edo gị anya nwee ọṅụ na ịbụ ọrụ ebube Chineke. Ofu n'ọrụ ebube Chineke lụrụ bụ gị nwa. Chineke ama alụcha ọrụ a, ekwensu abịa mebie ya. And the Bible says in 1 John chapter 3 verse 8, the reason why the Son of Man came is to destroy the works of the devil. Ọrụ aka ekwensu niile n'isi gị. Holy Ghost! Holy Ghost! The Holy Ghost! The Holy Ghost! Fire! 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 In Jesus' name. In Jesus' name. In Jesus' name. The reason why the Son of Man came is to destroy the works of the devil. Is to destroy the works of the devil. Every work of the devil, every assignment of the devil in your lives, be considered destroyed. Because you are a sign, you are a wonder, you are a miracle. You are a sign, visible sign. Ewenere m Chineke aka enu n'isi gị. Bari masekere mashekata masenda. Arambabaya kere masinda rabasheketa rabasi. Babara mayara mashinka taramasenda katamashi. Father Lord, glorify your name in the lives of your children. They are for signs, wonders, and miracles. Ọ bụrụ nyanya ka ekwensu bịa lụọ n'ime gị. Okwu ya sio in Matthew chapter 15 verse 13. Every tree not planted by the Heavenly Father must be uprooted. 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 Osisi niile ọ na-abụrụ Chineke kụrụ,
a ga-esi na mgbọrọgwụ ruo ya. Ya mere, ajọ ọnọdụ niile every tree not planted by the Heavenly Father must be uprooted. Every tree not planted by the Heavenly Father must be uprooted. If it is a curse that is planted in you by the devil, I don't know who planted it, but once it's not from God, is it barrenness? Is it hard luck? Near success syndrome? Is it incurable sickness? Medically undiagnosable infirmity? O nwere ihe ama na-eyi anya gị mana ị na-aya mgbe niile. Ọ bụrụ anya ụfụ ka eji so gị. O nwere ihe ọbụla dị na ndụ gị ọ na-abụrụ Chineke tinyere. Holy Ghost! The Holy Ghost! The Holy Ghost! The Holy Ghost! The Holy Ghost!